n'agbanyeghị mbọ dum bụ nke a na-agba iji wee kwụ na ike mmemme dị iche iche bụ nke a na-eme megide ịkpụtọ ọgwụ ike nakwazi ọgwụ ndị ọzọ dịgasị iche iche ka ndị ọkachamara na ndị ọnụrụ n'okwu si wee gaa nnọọ n'ihu wee na-arụzi ọrụ pụrụ iche ịhụ na ebenetara ya bụ ihe ma kọwakwazie na ọ ka nwere ọtụtụ ọrụ bụ nke a ga-alụ iji wee kwụ na ya bụ ụkwa a na-apị na mkpụrụ dị n'ime ya. Mkpụrụ osisi a bụ nke bịara n'ọnụọgụ enwetara ugbu a na ya bụ amụma ihe mmemme eji wee na-emegide ihe ndị a bụ nke akara wee rụchaa ọrụ ọfụma n'etu a chọrọ iji wee gbubie ya bụ ihe na ọkachasị na ihe ọ na-eme ndị ntorobịa nke ala anya bụ Naịjirịa. Onye nta akụkọ anyị bụ David Ọkpọkwasịrị ga-ewetara gị akụkọ a n'uso. Nsogbu ịṅụ ọgwụ ike bụ nnukwu ihe ka na-echere ọtụtụ ndị eji okwu abụ izu aka mgba n'ebe ọ metara mmepe n'ọtụtụ obodo nke Naịjirịa, dịka nchọpụta na-egosi na ọtụtụ ụmụ ntorobịa nakwa ọtụtụ ndị Naịjirịa bụ ndị na-abawanye kwa ụbọchị n'ịṅụ ọgwụ ike n'agbanyeghị mbọ niile a na-agba iji belata ya bụ nsogbu. Nke a mere ka ndị niile kwuru okwu na mmemme eji echeta ụbọchị eji agba mbọ imegide ịṅụ ọgwụ ike jiri ajụ ajụjụ sị ọ bụrụ na ọ nwere ịkwana ihe emechaa kedu ka ọnọdụ aka si dị, ma ọ bụrụ na arụghị ọrụ karịa ka esi arụ ya ugbu a, kedu ka ọnọdụ ịṅụ ọgwụ ike ga-esi dị na Naịjirịa. Mgbe ọ na-amalite ya bụ okwu ka onye isi ụlọ ọrụ National Drug Law Enforcement Agency na Anambra Steeti, Oriakụ Florence Ezeonye, nọrọ yọọ gọọmenti Anambra Steeti ka agba mbọ hụ na emere ya iwu n'ụlọ akwụkwọ niile nọ na steeti a bụ ndị nwere otu akpọrọ War Against Drug Abuse, ya bụ otu ụmụ akwụkwọ na-agba mbọ nakwa na-akụziri ụmụaka ibe ha ihe kwesịrị ịmata gbasara nsogbu nakwa ajọ ihe metụtara ịṅụ ọgwụ ike. N'akụkụ nke ya, onye na-ahụ maka agụmakwụkwọ Addiction Science Studies na mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka, ọkammụta Michael Ezenwa bụ onye nọ na mmemme ahụ wee bụrụ onye nkwupụta okwu nke kacha mkpa nọrọ kwuo ka gọọmenti Anambra Steeti neba anya n'iguzopụta nyocha a ga-eme iji mara ka ọnọdụ ịṅụ ọgwụ ike si dị na Anambra Steeti, bụ nke ọ kọwara ga-enye aka ka atụmatụ niile a na-eme bụrụ nke a ga-eguzobe na ya ma mekwa ka ghara ịdị na-eme atụmatụ bụ nke na-adịghị eneba anya n'ezigbo nsogbu enwere n'ebe ọ metara ịṅụ ọgwụ ike. Mgbe ọ na-ekwupụtazi okwu n'akụkụ nke gọọmenti steeti ka kọmishọna na-ahụ maka ahụike Dọkịta Afamobidike nọrọ kwuo na gọọmenti steeti n'ugbu a bụ nke na-ji nsogbu ịṅụ ọgwụ ike eti epele, ma kwuo na nke a gosipụtara n'otu a si kwuo na a ga-ewe n'ọrụ ndị na-eleba anya n'otu o metara ka isi mmadụ si dị bụ ndị akpọrọ mental health care professionals n'asụsụ oyibo, ma bụkwa na ha gakwara n'iru ịgbape ebe a ga na-ele ọgwụ na Anambra Steeti bụ nke ga-enwe igwe omenti omeimo na igwe ọgbara ọhụụ ga na-enyocha ka esi ebuso ọgwụ na Anambra Steeti bụ nke a ga-etinye n'ọba. Ya bụ mmemme bụ nke a nọrọ n'Awka wee mee bụ nke dọtara kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ ka mmụta Ngozi Chumude na ndị ọzọ ejikwa okwu agba izu n'ebe ọ metara otu esi ekesa nakwa otu esi ahazi ọgwụ na Anambra Steeti, ndị ọrụ nchekwa, bụkwa mmemme nke a nọrọ mee asọmpi nke ụmụ akwụkwọ niile nọ na Anambra Steeti ebe ọ gbasara ịkwụsị ọgwụ ike site n'ọba akwụkwọ Kenedike nke dị n'Awka. Abụ m David Ọkpọkwasịrị maka akụkọ ụwa ABS.